asị na onye eze Jizọs jere ịgba ọsọ na o jere ịkwụ aja wee wujie ọkpa ya oke otori ịgba bịakwanụ ka unu nụrụ nke nna anụ. Ọkwa onye eze Jizọs gwara anyị na ọ na-eche gọvanọ na ya na gọvanọ ya afụ na obere oge na ọ ya afụ gọvanọ na ọfụcha gọvanọ o wee kọọrọ anyị ka o si wee jee n'aka ndị ntọrị mmadụ. Kedụzi ka ndị na-arụrụ gọvanọ ọrụ si wee kụọ aka na geeti onye eze Jizọs wee bido aka n'elu fensị ya wee nwapụ katagbaa ọkpa ya nwa na-adịghị ya adụ wee ka jisi ya gba okwu na ụka. Okwu Okongwu dibịa pụtara mgbe onye eze Jizọs si na ndị ntọrị mmadụ tọrọrọ ya wee na-ayọ ndị ntọrị mmadụ na o nwere ọnya mere onye eze Jizọs n'ọkpa na afa were maka ọnya ahụ merie n'ọkpa wee gbagharịa. Ọnya ka onye eze Jizọs jechalụ bata kparịwa Okongwu dibịa na ọbịalube ya si na aṅụ ya si na ọnya merie n'ọkpa na o nweghị ife merie n'ọkpa. Ọnya ka ndị ọrụ usoro udo kwụrụ aka na geeti onye eze Jizọs asị o wee bie aka na fensị katagbaa wee daa ọmahụ na ndị ọrụ gbara ụlọ okirikiri n'ọkwọ ntu a ka esi wee jide ya na onye eze Jizọs anarichakwa ana na ọ bụrụ dịrị na ọhọrị na ndị agbago ụlọ okirikiri n'ọkwọ ọgwụ acham osi ebe ahụ narie o nwere ike ọ gwakwa anyị na ndị ntọrị mmadụ tọrọkwara ya nke ugboro na-abụ. Okwu onye eze Jizọs nọ wee na-eme vidio si na ndị ọrụ usoro udo bịa na o nweghị ife ọ na-eme dị njọ na abịa mechaa nyocha na nzacha na ya afụ na aka ya dị ọcha. Kedụzi ka fasi wee kụọ aka n'ọnụ ụzọ ịgbafere onyezi ya akọla anyị akụkọ nwa esi na ya akọla anyị n'aka ndị ntọrị mmadụ ka esi wee nalụ 87 milion ka esi wee nalụ 99 milion n'ịfụcha soro udo iwee kọọla anyị ife nwa. Ọ na-abụ na osoro udo ka onye eze Jizọs na-eje ịfụ ka ọ kọọla anyị ka anyị marụ ọ gọvanọ ka ọ na-ejezi ịfụ ọ fụcha ya pụta ka o wee kọọla anyị ife ọfụ n'aka ndị ntọrị mmadụ ka ọ nọọ n'ime nga ka ọ na-eje ife a. Ojuha akwụ ọkụkọ mgbasi abịa na nke ya na ọkwụrụ aja wee gbafere ojuha eke hit na ọkwụrụ aja wee gbafere oruzie tọn onye eze Jizọs amakwụ nnọọ ya amanwụ aja wee bie aka ka ọ gbafere aka na-abụ wee ghọọ ya otu aka n'ọkwa ya ka ọ wujiziri ọkpa anụ ụnụ n'afọ ebe a ọpụrụ na ọkpa nwa adịghị ya adị o wee wuji agbụ ya mmadụ wee sozie ya o wee lụrụzie ya wee na-eje okwu na ụka. Biko gọvanọ gotakwara ya ife ya dị ekwu n'ọnya ya n'ime nga ọdụ unu ka ebe akwa ọkụkọ na-eke hit nọ ka a ya etinye onye eze Jizọs kafe ịtọ nọrụ n'ofu ebe oke otori ịgba ọkwa ya bụ na-akụnye mmadụ amamife n'isi na-akụnye mmadụ sepụrụtela mande n'ahụ abido cheka nke a onye eze Jizọs ile ya na-agbakọ ụkpaka ayafe eberi ya ile ebe ahụ were kụpụ ya ife na-ekwere ya egwu maka na ya bụ nwoke na-asịfe asịfe ọ na-abụ ọsịchasịa ọtịa nke asị nye asị na asị ndụ onye anya ukwu ntu a ka onye anya ukwu ka ndụ ya na-adị na ife ọ na-eto onwe ya ule na-agagharị ọ bụ ọzịkwazị na ọkọọla anyị ka o si je n'aka ndị ntọrị mmadụ nwa ọ kọziri anyị ọ na-abụzi ọ nata nke a ka ọ ya akọziri anyị fa na-abụ ebewo fada odimens ọdọ mmiri Besaida na Mkpọ who you follow matter who you matter follow. Anyị ga na-esiri mensi a na-esiri anyị aka na-asụ ụchụ worldwide. Bịakwanụ ka mbinye unu ike bịakwa ka ewu ahụ na ọdọ mmiri Besaida inwe ego hapụkwa oke ite ọdọ mmiri Besaida ya enye gị ego kwụọ 100 milion nekwa na onye nsiri oke ite mbọsị a ọkwọ 100 milion ka ọ kwụtara ya nekwa na ite nke nwaanyị a ọkwọ 35 milion ka ọ ka kwụtara ya na ndo ịpụta ọzọ ịmarụ ka esi ekwu okwu kwa ileghị nga n'oge o tinyere onwe ha na kirikiri.